Okay. You won't lose a was the buy a cademuno, naturally, a woman of room, Madame North of Pericom, what I told Nangadan. Of whom one net or equal to a record and our more. Arrow. When the buy Namsra, everybody cake of Aulu, a kimonia, Neque Cumerano, a Cusiano, mente. Ochanum Tuno. You won't lose a was even a come when on August, I will Ambra and Ilia Buana, tap of 23rd of August. Moto Carena Nibo by Ozaga and Imo State Timorum, Ubana in an agent got by, upon Yakan of Edgeju. Macaran Sonia Jan Hill was an age of Wako Regiru, and I not as a visit no warranty Anman, Nezago Tianumana. The Bayaka, no Baman of Equarmaco, or Sim no young man at ball, Prophet Ebukobi, in Kenwaza Minister in Lagos, no Gura, na Buribuna, and Ango Bala. Nobody won't look no but Nango Bala, cause if you have not okay and I need Bomoria. Nature, we have seen the madam, near the Mapaseko over the Jayam. Na religion we bereti mane we bonya biara wa chukwu anya na okuku onye zowe ya bu nde ba ya okwa ya kan nozi neso ezi ya nwa amadi ya na akpa Ebukobi osikwazie n'ozi ọmụ bịara na Ananga Ọkpara ba na ekpere si na ekpere hapụzie ihe ọ na-eme mekwazie amansi ịmana nna m gwara m na amansi yiri ọgwụ mana amansi ahụ ọgwụcha amansi dịkwa n'ụka yiri miracle mana ọgwụ miracle cha ya we Ebukobi biri onwe okorobịa aka n'isisi na onwe mental problem ya kpekweri ekpere isi wee dị ya mma nsị ka m jụọ onye ajụ anaghị ewu ụzọ biko uche onye adịghị njọ Ebukobi iwe psychiatric specialist na agwọ ndị ara ịma na enwe ebe batara Imo steeti ị ga-agwọkọta ndị ara ike agwụ gị a ga-asọpụrụ ire patient ike ọrụ agwụ gị onye nke ọzọ bụrụ wheelchair na ya anaghị eje ije before o wee jidekwa ya n'okwu since over 10 years na ihe ejebegwa ije ha mgbe si m Ebukobi ọwụwa na orthopedic specialist ị na-agba ọgwụgwọ because enwere so many patients ndị gbajisiri ụkwụ mma ha ka ebute ya na Zion ịghọtago anaghị m ala ike iwere nke a iri eme gị were nke zụọ m okwe nna m si n'obodo azụ okwe eri okwe na onye agha wuru ka a gbara abịa ka ekpere Chukwu anyị ekpere Chukwu ruo na amansi si kwuo na amansi ka a na-ebu ịghọtana then ọtụtụ si na onye ogbukwuru okwu onye isi jee ije onye ọzọ na-akụ akụkọ na-enweghị isi na ọdụ ndị ahụ adịghị kwesịrị ije ụlọ ọgwụ general treatment awụsara na ebisa ọsa aka biko achọrọ m ịjụ unu ndebe anyị ọ bụrụ na eji abarakata aba a na-eme n'ụka were agwọ ya kedu ihe eji nwezi ụlọ ọgwụ ụmụ Igbo anyị onye yawa ahụ ya jekwa ụlọ ọgwụ unu hapụkwa ụka ekpere na ụka akụrụ aka ọkwa nwụọ ị na-eje ha rute ebe ụbọchị a na-akwa gị ha sị na Chukwu wetara na Chukwu ewerugo amamihe nji agwa unu ike kechi ntị ọ na mmụọ Ebukobi nnọọ once more metu biko anyị nabatara oke i wetara mana nke amansi a ihe wetunata aka na ya onna na anyị makwara mkpụrụ aha danahụrụ dibịa nwara nke o ji aka ya wee tụpụ o ngwanụ you are welcome to Imo State.